nne ihe ọzọ dịkwa mkpa ihe ọzọ dị n'oke mkpa ka akpa ya akpawo ya akpado ya akpado ụmụnne bịa biri n'ezinụlọ unu nne gị maọbụ nna gị maọbụ nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị ma nwa nwanne gị bịa biri ebe unu bi ọkachamara mgbe a nụrụ ọfụrụ ọkacha mgbe a lụrụ ị ka na-amụ ọnwụ unu na-amụ ọnwụ na-amụ nwanne gị nwoke si ebe ahụ